Ewe arobina gumo nejemu egutaluta nejura omu ikeli na ebe anyị na-ejeta ewe ka o si dịla onye ka onye si eje n'enu ana m achọ imu ya dị ibodo imu haba wobu oke nwa afọ mụrụ n'ezi ọbara ndị ezi ọbara ana m achọ imu oke nwa si azụ n'ọba nne ya afọ nwa mụrụ ka esi ama ogele nwa mụrụ n'ụkọ nwa nya ka ị chọtara ibe ezi ọbara haba ewe obodo onye dịka a na-akọwa n'ibe haba oke osisi kwuchila ezi na-eli apa mma alụsị Eziowele omepụla ọnya na-atụruo ọnya ka anyị ka na-egwuo onye dị Igbo dị mma anyị na-akọwa wọbụ ship Simon nwunye nna n'Eziowele Okanumee nọ Eziowele niile nya ka anyị na-ekwuta ọ ga na-agụrụ agụ n'enu onye ka njisi ka nje lọta imu maka ọtụtụ oge ọ na-emeli ndị egwu ọ na-eme n'Eziowele bebe na-eme na Anambra steeti ya bụ odogwu anyị na-ekwu nwere isi ọnọdụ na Kotongwura a na-agụrụ ọgwụ ọnụ ndị Igbo na-ekwe ekene ifeọma ọ na-emeli Igbo na Kotongwura okwutela ụmụ ogbenye na Kotongwura egwu na-akpakwani gị ewe ekwube ma egwozi emene nzube na ekene gị ihe dị n'ụwa haba bịa gbalị ịgba mbe nne m na nna m egwu eme Okanumee n'Eziowele ọmaba mma m ojibise mọ a na-agwa oge o mere ọnụ kwa arọra every December ya bụ Okanumee anyị na-ekwu na-ekere isi baagị n'aka n'Eziowele bebe o ji emelụ ụmụ ụwa ndị ụwa na-atụ n'ọnụ a na-amarịba ama eziokwu asị na-asị egwu n'ihe haba mụ na injinia Warrior Peter studio na Mkpọ o na-ebinye anya kpara isi n'aka kwa arọ ya na ewu dị n'ibi ya o ji ekwe ekene ọ na-etinyekwu ego onye obi ili rice onye ihe ego n'aka ka ọ na-eme n'Eziowele ka ọ na-ekekwu na aba ndị banaba gbara agbata obi Okanumee anọrọ na mbụ sili gị mmụ kwali gị na-agba ka ọ na-ebunye rice Okanumee anọrọ dị n'obi iko maọbụ penta rice nya ka o ji kalịsị ya unu elozokwana nwa m onye mbosi izizi Okanumee onye mele ọgọgọ na-elulu ụlọ mele ọgọ gaa n'iru mana ayịyọ nna yozi Okanumee tata wọbụ na ọ na-anya agụ karịzịrị na Anambra steeti maka ụmụ ogbenye Achukwu kelu ụwa n'ihe mmaji gwuru mmaji ego pụrụ iche nke arọ nwaanyị nọ n'ime ya
Okeke na Anambra Steeti Rice onye bayi ya nna ya Chukwu ka o debe Okanumee ogologo ndụ n'ihe mmaji kwuru mmaji maka na onye mara ogogo na-elulu ụlọ nne m nwe nwanyị mma haba mụ bụ Prophet Aruvaluezeama mgbe nwale nna m Okanumee kwili mebi mmeliri amaralikweli nkwupụta ụmụ a na-amara ibe ama nna ya ozi emene nsugbe bịala ibe Okanumee mgbe ọ kwali nne ya o kpunyekwuru nna ya ozi emene nsugbe ebi ya bụ Okanumee ajidekwu o kpunyekwuru ọgụ ya iji n'ụdọ ọzọ na-aba nne ya ochie ebi a ga-ekwu na ọ naghali na ọna kedụ maka ezigbo mmadụ ezi ọya Okanumee Chief Shalimon onye otolo Nnewi dịka anyị na-akpọ a na-amara ibe ama mbọsọ ọkwali nne ya Okanumee kwunyekwuli ya ebi onye afọ distributọ kalamasị oil mmanụ odezulu Igbo niile ezoghị na kotongwuru ka ị na-achụ Chukwu gozie unu ncha ọba ndị Okanumee ji ebi melụ ọga erike nwanne ka anyị ji etukwu ya o ji ebi eme ọgọ n'ezi obodo mmụta nwa kara aka vasi na dị ka vasi adị ụmụ ma obodo mụta koloyi asị na ọ dị ka ndị ikwu nne ya haba Okanumee n'Eziowele ibe na-ebu mọ na mmadụ egbugwene gị ndị anyị na-aba na-adị na mma na-akalịsị obodo be ndị Eziowele onye si jide ka ochi jikweni mma n'elu ụwa Okanumee n'Eziowele ihe li ọba ihe na-eliri ọba na mmiri galele ejiri ọ na-etinye azụ n'obe ndị oji moto melọn a na-agụrụ ọba ọnụ ndị oji ụlọ wee melọn a na-agụdo nne ya n'ibi ya ọlụzi bịara ụwa n'ide mmiri ngịga anyị na-akpọ haba igwe nyela ọkụ wanụ n'Eziowele igwe ọbata na-adị mma egwugwu na-akpọ gị eze ọmọgọ wanụ n'ide mmiri azị ehol ọnụ na-eli elu ụmụ ụwa ọdịrọkwa dị mma ịbụ ọnụ n'elu ụwa maka na onye na-anya anya ka Chukwu na-enye onye nwe ngozi nne m na nna m ya bụ Okanumee anyị na-ekwu iwe ọ na-emebe bara ụba a ga-egwu ọnụ ya lidi n'ibi ya onye bụ Chairman Managing Director Uyanna Sam Standard wengi ka anyị na-ekwe ekene odogwu nwa m oji batịrị eme ọ na-eme import ọ na-emekwa export iwe ọ na-eme ka nkwuo onye nwekwu moto a na-akpọ Uyanna Brothers Moto Nigeria Limited bụ ọkasị ibi ya mma odogwu meli ka ibudili mma ogbenye mve Uyanna Brothers Moto anyị keneli gị ndị Eziowele onye ka ndị agba unu chekwaba Okanumee chekwaba na o nwere ibe nna bụ na ọsa na
n'ọdịnihu haba dịka m na-agwa unu na nke ọ ga-eme ka ga n'iru bụ nwa m Okanumee n'Eziowele ibe m ji kwube bụ ibe m bụrụ n'ose na-abụlụ m ebe moto chili n'Eziowele unu na nnukwu ibe m na-ekwu wee jụọ bụ onye mere ya eme asị m na ọ bụ nwa m Okanumee n'Eziowele ọkụ na-enye ibe n'Eziowele wee sibe ngo mana ibe ji isi bilip na-enezili m anya ọ bụrụ mma agadi nwanyị ndị dibe nwụrụ anwụ ka eji ya ebuje abịa na-ebuje n'ụlọ ụka ndị nwere ọrụ si n'ọkpa Eziowele ayịyọ nna ayọ unu bụka unu kpeke na-ekpele ndị Eziowele ka ibe nwanyị bụrụ n'ọzọ na-abọpụta ka n'ibe Prophet Aruvaluezeama nwoke onye ncheja bụ iri nsi kpụbalụ ụbụrụ anwụrụ ọnịmụ n'aka ndị Eziowele ọzọ nwese amụma anyị bụrụ ni na-ejeni na mmezu mmadụ esi na ngo ọ bụ na o mezi n'izu omeni n'ọnwa ma ọ bụ omenarụ ewe mama m ewode ụmụnne m ndị Eziowele ekpele unu ga na-ekpele Okanumee bụ ogologo ndụ maka na nwata isi agbanali ya bụ uto si gbali ya bụ ogologo ndụ adị eme bụ aba nwa mmadụ agwali m unu na nke dị n'iru ga-aka na Okanumee abịara ụwa n'oge mana nke ọ ga-eme ka gaga aka n'iru haba ndị nwe egwu ana m egwu onye rili nna na-atụrụ obodo ya n'anya egwu anyị ji buli ịlọ ka anyị ji eje obodo ana ya bụ Okanumee n'Eziowele Simon nwu ya nna alụsị o ji ebi ama ọgụ n'Eziowele ọ sị m wele ekene ma tupu ngaba ekene n'iru Okanumee n'Eziowele nwoke elije anụ nwanyị wee jebe ikwu nne ya na aba be ndị be ochie nye wee nụta nwanyị mma adamuwo misisi nwanyị mma Adachukwu nyela Okanumee n'Eziowele Adachukwu ya nna nwanyị na-aga ibi ya ọ mụtali nwoke ọ mụtali nwanyị eri osi wee bataba Okanumee ka akụnụba Okanumee ji wee banyezikwu